ụmụnne m ajụjụ ma ọ bụrụ kedu ihe ga-eme ka marriage anyị na-aga n'ihu? Gwa m ihe ga-eme, gwa m ihe mmemme na marriage ịlọrọ ime ile aga n'ihu. Number 1 thing m ga-eme ka marriage gị aga n'ihu, o nwere ihe ọzọ kwa. First of all, ị ga-ama Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ebe a ka ọ ga-ebido. So ihe dị mma na ịchọ ka marriage gị na-aga n'iru, na ị ga-anabata Kraịst bụ maka na ị ga-achọ ibi ndụ Kraịst bi. Nyanwa bụ number 2 thing ị ga-eme ka marriage gị na-aga n'iru. Ị ga-ebu ụzọ nwụọ. Omume gị, agwa gị, ihe gị niile, you will die. Ị ga-anwụ, nwụọ complete. Agwa gị niile, ọ bụrụ na ị bụ onye na-alaike ịṅụ mmanya, ị ga-abụgodo ụzọ rapụ ịṅụ mmanya. Ị bụrụ nwoke na-alaike ịkwacha iji emechaa nwunye wee jie, ị gaa n'iro mee eji ya ọjọọ, ị ga-ebu ụzọ kwụsị. So ihe ga-enyere gị aka ịkwụsị ajọ agwa niile dị otu awụ, ọ bụrụ na ị nabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ihe a bụ ihe ga-enyere gị aka, maka ịma na onwekwa nwoke a na-akọntrol, onwekwa nwaanyị a na-akọntrol. Ihe ịtọ ga-eme ka marriage gị na-aga n'iru, eneta aghalụ. Ị ga-ama na ị ga-enwesị ihe niile a ga na-ene anya na marriage, mana enwe ka ị ga-esi wee mee gịnị? Eneta eme gịnị? Aghara ya. Eneta agharụ, ọ na-enye aka na marriage. Enete gịnị? Aghalụ, marriage aha wee na-aga n'iru. Enwere ihe nke anọ na-eme ka marriage na-aga n'iru. Ihe nke anọ a bụ ịkụzi ka ezinụlọ n'ịbịa gị kpọkọ ma nwunye gị ma ụmụ gị. Ịkpọkọ nwunye gị wee gwa ya si ya na ihe ga-eme ka marriage anyị na-aga n'iru, na marriage anyị a na ka anyị ga-esi na-ebi. Ikwucha, ige ntị. Nyanwa bụ na another one bụ gịnị? Ị ga-ege nwunye gị ntị, na-egekwa di gị ntị. O nwere ụmụ nwoke na ụmụ nwaanyị na-eme fawa iwe na-aba mba na marriage. Ha agaghị na-ege ntị ihe partner ha na-aba. Ị ga-ege ntị ka ị wee mara ma ihe na-akọ ọsọ esomokwu a ọ bụ maka na onye a na-aghọta ya n'ụdị ọzọ, gị nwa na-aghọtakwa ya n'ụdị ọzọ, ya enweghị nghọta. Ige ntị na-adị mma ka ọ dị n'etiti di na nwunye, ka marriage wee na-aga n'iru. Ya nwa ka m ji asị nke ikpeazụ m chọrọ ikwu na vidio a bụ ị ga-arapụ family gị, nwunye gị ga-arapụkwa family nke ya. Unu na-abịakọta ọnụ wee mechie ka otu a ka Chukwu si si ya. Na nwoke ga-arapụ family ya pụta, nwaanyị kwa ga-ahapụkwa family ya pụta. Unu na-aba amachi ya, family ọzọ ewee pụta, maka iwu riri na family ọzọ ga-apụta. Ị ghọtara ihe a m na-ekwu? Ọ bụrụ na idobesia ihe a ngwale, idobesia ya wee marụ na ezinụlọ a ga na-aga n'iru. Onye ọbụla ga-eso wee na-eme ka ezinụlọ gaa n'iru. Nwoke ga-eso, nwaanyị ga-eso. Ezinụlọ Chineke nyere gị wee ghara ịdachapụ. Ọ bụrụ ofu onye na-agakwata ya, ọrụ mmadụ na-abụ ijikọta ya. Ọ ya ka m sị ka m gwa unu taa. Ngwanụ ka ọ dị.